ndị ọdịnala ekerekwa m ụlọ nna maazị bụ ihe mekọtaranụ ma nkọ ndị Facebook anọkọta nnọọ akụpụzie ihe mmadụ na-eme eme ịhụ ya onye ka m na-ekwu na nwanne onye gbara aka na-achọ ihe na-ata arụ a na-eme gị ịwụ ka ekwukọtara okwu ha akụpụ line mebie ihe a na-eme eme ihe mmadụ na-ekwu ekwu apụọ ya n'isi iwu ka si kopụ the thing ekwu okwu ndị akopụ ihe ahụ just kopụ ya like that can you imagine a na-agwa ndị be anyị bịanụ ka anyị rụọ ọrụ ndị adịche lukas ka mmadụ na-ekwu okwu ndị akopụ the line ji ekwu okwu why kopụ ihe mmadụ ji ekwu okwu just like that without any that is no ha gwa adịghị anything self kopụ the thing mana nsogbu adịrọ ha na-esi n'ihu anyị esi n'azụ ha si n'akụkụ anyị esi n'aka nri nsogbu adịrọ we will not stop. So ihe na-agwa ndị be anyị ka ha mara amara bụ na ọ bụghị otu ahụ esi eme ya mbụ ka esi eme ya taa ihe eche njigo mana anyị enweghị ike ịgwa ndị be anyị ihe anyị bụ n'obi ebe a never ever onye ọtụkwa ha kwuo ya ha agaghị ama ihe ọbụzi anyị adịghị iberibe like before ndị be anyị suppose no ọ bụghị pụta ha na-esi ka ihe a na-eme anyị chọrọ ịma nwanne ọ bụrụ otu ahụ go and sit down ma ihe ha na-akọ onweghị onye nwere ike olesi ma onye ma ihe otu kwuru batara n'ihe otu kwuru ga-ama ihe a na-eme ebe a ihe niile na-akọ bụ nonsense babas bụ donkia mgbe ndị ọcha na-abịa bụ ụnụ ịkpọrọ ụnụ gwa ụnụ ịba ha gwara ụnụ ihe a na-abịa ime ha bịara ebe ahụ gwa onye ọbụla ịba onye ọbụla aba na akụkọ ha mee ihe sọrọ ha ịghọtara. So anyị nwa na onwe anyị na-abịa ebe a anyị esego plan ihe anyị ga-eme ọ dị adị ndị ga-ama ya ga-ama ya ndị na-amara ga-ama ya agaghị ama ya ọtụmara na-amara na anyị enwekweghị ike ijekwe mekwe ya na ihe ha mebụta anyị megha anya ya anyị eluzukwa again anyị nwekwa anwa jekwa ebe ahụ again anyị eluzuo life and direct pump and play because onye arụ adịrọ nwanne ihe ị ga-achọ bụ ogwe eji agwọ gị ọ bụghị nonsense. Anyị amago ihe na-aya anyị ndị Igbo anyị ma ihe na-aya anyị. So onye ọbụla na-asị na arụsị ma ọ bụ mmụọ ma ọ bụ nke a na-eme nwanne mara ihe na-eme gị n'ala Igbo nwanne nwere kọmpanị dị ebe ahụ ọkụ adịrị ya mmiri adịrị ya so ichi ga-agwa ha gị na there is something lacking here. Ọ bụrụ na ị nwere ụlọ ọgwụ mmadụ ga-anwụ anwụ normally somebody must die. Somebody must die. It's naturally ị nara eri ezigbo nri ị nara aṅụ ezigbo mmiri ị na-enyi ozu na ya adị gị inyi ozu ịgbapuo mmiri ebe ị niri ozu gwuo sọkapit oruo echi isi na arụsị egbuo gị dibịa nwa egbuo gị ọfọ nna gị egbuo gị. Ndị na-eji ọfọ does not have anything to do with external. Ọfọ is within onye ọ nọ na be ya. Onye ọbụla n'ala Igbo ji ọfọ wee zaa anị na-eji ya ezigbo ọfọ ụkwa onye ọbụla pụta oke nonsense jide n'aka si ọfọ wee zaa anị. Not everybody should have ọfọ sọsọ ndị eze anị those people who are under oath to defend their people. ịghọtago ndị na-agaghị ebitray their people ha nwa ji ọfọ eze anị aka ji ọfọ ọ ihe eji mara ha ọ bụghị onye pụta okecha nonsense jide ọsọ ọfọ ọ bụrụ ọfọ dị ihe ahụ ihe ahụ abụrụ ọfọ so a na-ekwu ọ bụ nna je weta ọfọ gịnị onye ji ọfọ ma onye ji ọfọ ma onye kere ihe. So nwere ihe ọfọ nwere ime with external something na nwanne ị nwere society you don't have ị nwere mmiri ị nwere ụzọ nwere ihe ị nwere ị nwere school iji akụziri ụmụazị gị ihe. Don't you see the practical problem you have? Ị nara afọ the problem there. Ị na-ebo ya mmụọ kedu ihe ị na-elive material life. What did you know about material life? Ekwuru m okwu element here, four fundamental element: Eke, Orie, Afọ, Nkwọ. How many of Igbo youth can define what is Eke, Orie, Afọ, Nkwọ? They might know it as four fundamental element. How do you spark light? Fire. How do you use fire? Iji esi nri ọgwụ na. How do you distill water? You don't know. How do you melt okwute? You don't know. How do you melt crystals? You don't know. This is four fundamental elements a na-ekwu okwu. All this practical material science common one our people amara ya. Ọ bụ ihe a kwesịrị na-akụziri ha. Ọ bụ ihe na-agwa ha jee bute ọfọ jee bute nka. Teach them these things, they will make way by themselves. Had it been na ndị Igbo ma how to use these elements, they will be better off. They will be better off. Hapụ na akọ nonsense. Ị ga-aga you have to go to back to because ị mara ihe ị ga-eme. Go on everything na nna have every information is there. Use the information, create a new society for yourself. Na ka here these people. Every information dị there. Eke dị there. Orie dị there. Afọ dị there. Ụmụnna dị there. Ụmụada dị there. Ndị nne dị there. Ichie dị there. Eze dị there. All these languages and alphabet you have them in your eye face to face. Use them, build a modern institution, strong one that will defend you and your children. Na nonsense. Ye je bubute ọfọ bute nke bubute ngwa
onye ji ọfọma ya, onye ji ọfọma onye ji ya, they know themselves. So ọ bụrụ your problem, it is not your problem. Arụsị is for something else, is for justice. Ndị zuo ori akpọje ha ebe ahụ eje nwa iyi. Kedu ihe a nwere ime with company? Ke ihe na-eme ndị be anyị? This does not have anything to do with material science, not material, no. That now, because mgbe ndị ochie people anaghị akwụ ụgwọ ọkụ, people anaghị akwụ ụgwọ ụlọ, people anaghị anya moto, people anaghị machine, so you don't need physical cash. Now this generation now, all these things matters for them. So how do you tell this young man of 20 years that na onidiro moto, onidiro ụlọ, onidiro nwunye, onidiro ụmụazị? How do you explain that to this boy? This boy say I have a problem. Instead of you to give this boy solution, isi ya n'ọba agwụ nna ya na akpa ya, ma ọ bụ arụsị n'obe ha, ma ọ bụ ọfọ nna ya furu efu. Nna men enwe ihe nna agwụ na a na-akpọ mechanical process in the brain. Because why? Unless you know why your father, your parents ji aza English name. Ask your parents, papa, why eji akpọ gị Ben Johnson? Why eji akpọ gị Ben, papa? Why eji ba mụ nwa afọ Igbo mana ngwa na-aza afọ Igbo? Why? Jụọ fast your father that. Your father bara gị Ifeanyị Chukwu nọ nso, but your father na-aza English name. Jụọ your father why eji akpọ gị aza English name. Ị mara ebe nke ya ama ya ebe your problem si. This religion na-destroy ihe a na-akpọ mechanical process of brain. That's why achụpụta gị na Jesus, ị chọrọ Chukwu abịama. Achụpụta gị na Chukwu abịama, ị chọrọ Yahweh. Achụpụta gị na Yahweh, isi na ọba agwụ ma ọba arụsị. You must look, because of that mechanical process of your brain. Ị ga-go to Harvard school. Igbo onye ọbụla nwere this problem na wagana. O jee Harvard school pụta bụrụ aeronautic engineer, ma ihe ọ ga-eme, ọ gaa na England rụzibere ha plane. Mana enyere ya information o ji ebe ahụ, ọ ga-eji nwe gaa na village ha, na village build up a machine. Ọ na ọbụ for plane. Ịbụgo na ọ ga-build nwe a machine eji eme something. But being that na ọlakịrị that processing this thing na brain ya, ọ ga na-arụrụ ha service na England ma na America. Ana m agwụ the danger of religion. The danger of religion ọ bụrụ about ije church, ọ bụ about the mechanical process of brain na form. Religion ga stop ya from growing. That's why o ji afịa gị ahụ today understand. That's why if we say something today, ọ na-afịa gị ahụ ime understand, because of why from childhood emego gị indoctrinate to believe in external influence called God, Jesus, Yahweh, Chukwu, nonsense. Yes, that is pump and play. Always game ka ọ bụ a na-use here destroy mechanical process of brain. As long as you are looking for somebody else to worship, man, he can need, he still have a life to reincarnate. I promise you. As long as you are looking for something to worship, you still need life to reincarnate. My friend, you go to Las Vegas, go to Europe, put outside and look around you. Even take your telephone, look inside your phone, and ask yourself, can I do this? Ask yourself, can I do this? That from there you will know that there is something wrong with you. Open your television, open your computer, inside it. Ask yourself question, be honest to yourself. Can I do this? Then from that moment, those people who did telephone know that they are the person they are looking for. That's why they are able to do the telephone. They are able to do that telephone because they are those people you are looking for. The only thing they are in the process of evolving, growing. Any growth man can never take that book, I tell you. Only ọbụla matured in his brain will never take that book. Not even Yahweh, not even Jesus, not even the Chukwu himself. Only ọbụla complete know that you are the master, because ọbụngwa are the condensed element. Mmụọ na mmadụ bụ ofu ihe otu aka ha dị. No separation. At is it above, so below. Ka ọ dị n'ime, ka ọ dị n'iro. That's why we use letter M. Letter M, mama, mmụọ, mmadụ, amụ, M. Ihe o menere bụ mmụọ. Ọ bụ ihe nna nna gị ha gwara gị. Nna nna gị say this to you because why? Onwe ihe m gwara unu, go and ask your father kedu ihe aja aja English name. Ke ihe aja English name, from there you know ịmata ihe nna gwa gị.
ebe ahụ ka esi wee destroy ya because the language ị na-asụ the original mana nke ị na-asụ today ọ bụrụ original. Nke ị na-asụ today nke ahụ 1900 ka e mere enye gị. So all those mmụọ all those things real word because e nwere na-akpọ original word, constructive one from the source, from looking at like otesi akwa anyanwụ bụ original word, ọ dara eme change, all from our ancestors. Mmụọ bụ original word, ọ dara eme change. Mana nke a na-ekuzi na na-akọgịrị akọrọgba ga-agba akọrọgba da agbada ebe ahụ ka isi wee nwee nsogbu. Melchizedek a na-ekwu ekwu ọ dị na Old Testament. Why ndị pastọ ji wee je were ihe hapụ the Old Testament si abago New Testament kpọrọkwa the tithe from that place bịa ebe. Male is dark matter, chi is life force, tithe mean returned in the Old English German 10 number 10. Because of 90% dark matter and the 10% which is the brain, we use only 10% of our brain. So osigi, if you give this 10% of your brain nke eji eme ihe ọjọọ, if you give it to 90%, life will be okay for you. That is the tithe. Ndị atọ to iji egwu wayo na izu ori. To iji egwu wayo na izu ori. Go to every church, Catholic church n'ụwa, you will see the church face the sun, anyanwụ. O face unu na-afụ anyanwụ as common thing but ọdịrọ common. Anyanwụ apụtaha. If anyanwụ cease to exist, every life end. I tell you, I promise you. If you want to worship because it's not necessary, nwere isi nna nna ha, there is nothing like worship in their gene. They never. Because you Igbo a slave, ị gaghị aghọta ihe a na-akọ because ị chose go amụgo gị n'ime ya, amego gị indoctrinate. That mechanical process of brain ọ naghị arụ ọrụ. So ị gaghị aghọta ihe a na-akọ here. You need to worship anything. Ọdịrọ na our language of Igbo. Everything about worship is being indoctrinated to yourself. Ndị ọcha dey use Christianity for ordinary culture, for feast, for economic strategy, economic plan, holidays. All ya ka ha na-use religion for. Ọ bụrụ about to worship some man somewhere. No. Them put the church there for reason to give honor to the sun. That's nothing more, nothing less. Enweghị mgbe ha believe na na-eje n'eluigwe ma na one man is coming to take them. Never, not today, not tomorrow. Onye oche go ask them. Olesi ma ndị ofeke. Ndị amaghị ya na-akọ asara isi ndị nkịtị. Of course, they will believe they will na-eji ebe a na-eji meet ebe a. Onwere onye a na-eji meet ebe ọbụla. Melchizedek bụ just normal thing. Onwere ọ bụ life force a na-eri a na-ebi ebi ndụ. Because your brain 100%, 90% naghị use 10% ka ị na-use. You gotta go that 10% aha, give it to 90%, you become somebody, you become spiritual person. Once you give that 10% to that 90%, you become a powerful person. How ha na-ekwu maka ya? These people ati ọtait na-achọ ndị ha na-ezu ochi, ndị ha na-egwu wayo, ndị ori. Unu ejezi n'ebe ahụ, onye chi ji aje anyway, I don't care. Mana ihe m na-agwa unu bụ na anyị na-aya ọya, ndị Igbo ọya dị anyị. And anyị amaraghị ihe na-aya anyị. And anyị nwere onwe anyị wụ ndị ọdịnala. Anyị esene dị mapụ mara ihe anyị ga-eme wee gwuo onwe anyị ebe anyị. Mana esizikwa na ọ bụkwa ka ije ị na-achọ ọfọ, ị na-achọ agwụ, ị na-achọ arụsị, nsogbu adịrọ. It's a free world. You can do whatever you like, nobody cares. Mana anyị nwere onwe anyị chọzuru iji aka anyị chọọ ọgwụ anyị eji wee gwuo ihe na-eme anyị. O nwere ihe nsogbu adịrọ. Onye na nke onye na chi ihe, mana ihe anyị ga-agwa unu ebe a bụ eziokwu. Ma ị chọrọ ma ị chọghọ. Mana ịmagoro ndị be anyị, o nwere ike ọ na-eme ihe egwu a na ihe ọ na-eme ahụ eziokwu kama ọ ga-esi ebe ahụ wee pụta ọgbado ụkwụ ebe ahụ, ọgbadosi ụkwụ ebe ahụ ike. Mana ọ marazi nwaanyị nwanne ahụ m nwa eze anyị ama m ihe bụ ọgwụ marasị ya ọfụma. Mana ihe mere bụ na nna nna anyị ha nwere ka ha si wee mee nke ha. Mana otu ụwa kịta na ọ bụrụ otu ahụ ka ọ dị. Anyị ga-eji the same thing ahụ. Ọ bụrụ na otu ahụ arụsị na ebe ahụ nwanne were arụsị a tinye na mkpụrụ agịrị mee ya ka ọ wụrụ egbe. Iwuruzie mkpụrụ agịrị 500 ka iji nwanne ife na inwe na arụsị 500 ịgbapụ ya mmadụ na-abịa na-agba ya mmadụ ana-ada. Mana iwere arụsị ndị be na ya adị ụnụ enwere ike oche ndị drom bịa ebe ahụ gbawụsi onye niile na ebe ihe. So ị kwesịrị ịdị smart enough to think. Ị na-aghọtago? So ndị ọdịnala nke anyị bịara ọ bụrụ ọdịnala nke na-agwọrọ naanị onye chi gwụrụ naanị ọgwọrọ nsogbu adịrọ, no problem. Ihe anyị bịara bụ ka anyị dozie ya n'Igbo ka ụmụ anyị nwee ọrụ. Nwanne ị chụrụ aja ịchụ ha aja ịbịa n'ụlọ ọrụ anyị wee gị n'ọrụ. As long as ị kwere n'ọdịnala, come there we give you work, don't worry yourself. Bie ebe ahụ enye gị ọrụ. Hapụ that nonsense.
come there we give you work, you work, jụọ ụmụ gị ruo ezigbo ụlọ, nwee ezigbo mmiri, rie ezigbo nri, ịfụ na datin onweghị adịrị. Ma igburu ọkụ ma ịchụrụ aja ma igburu ọfọ, nwanne nonsense. Go and build your land, build it, go and build it. Ọ bụrụ na ị nwere company nwere ebe ahụ, I will follow you. Ọ bụrụ na enwere any plan for giving this young youth job, my friend, don't talk to me, I don't need you. Ọ bụrụ na ị nwere any plan iji wee nye ụmụazị ọrụ, these people, ị nwere any plan for your future generation na-abịa abịa, nwanne, I don't need you. Anọgo m na this government for a very long time. Ndị mma m ga-ama ebe na anọgo m na their government now for 12 years. I know all those things I'm telling you. Ama m ihe ọ bụ. A na-atị ya ga-eje bute nka. Enwere ihe ị nwere na be gị. Ị nwere ọdịnala, ị nwere a group of people who came together to do something for unborn children. They are not. Ị na-agwa m about 20 years back. Blame game ka a na-akpa ya. You are lazy. Can't think for yourself. Think for yourself. Ị nwụtụ ụwa na you want, because your father 20 in gị nwa na onwe gị ebe ahụ nọ now. You know your father. And your father iji telephone. Your father cannot handle smartphone. Your father cannot use smartphone. Man, na agwa m na the man 20,000 years ago ka gị mara ihe. You must be ashamed of yourself. You should be ashamed. I believe na now onye si na nna ya amaghị use phone, nna ya amaghị anya moto. Believe na nna ya 20,000 years ago ka mara ihe. Onye ahụ should inidiri ịba n'ime a gbochi onwe gị aja n'ihere anaghị eme gị. You cannot give yourself a decent society to live. Oh, go back and bring our ancestors' way of life to live. Shameless people. You cannot go take him 400 million years. You cannot give yourself a decent society to live unless you go back and bring them. Go and wake them from dead. Let them come back and govern you and tell you what to do. Ndị Igbo sef, ndị here anaghị eme ndị Igbo. Ndị ojii ọwụ ndị Igbo, ndị ojii. Yeah, our ancestors. Our ancestors. We must go back to our ancestors. Go back to your ancestors. You are the ancestors. Ancestors are you. Because mpono, mbona na mmono ihe aha n'ime ya. Mmono amụọ gị, ito, inyunyekwa n'ime, the same thing ka na-aga, the same spam still going. Because spam mporo nyere gị n'ime, ọkwa ya kpụrụ gị, itokwa enyunyekwa na nke nwunye gị, ọkpụkwa. All the same thing. You are the ancestors. Ancestors are here. So if we are saying this thing, that means we know that then, and we hear in then, that's why we are here. Because when I made of my here, I got no here. I got in space, bro, angel. We're supposed to be in space, bro, angel. If we are here, that means we only hear in now. We are the ancestors. Ancestors are us. They are us. So nwere ihe anyị na-eme ha mgbe ahụ, that's why we are here na-ekwu ihe a ka anyị ga-eme ka anyị complete this thing. Ọ bụrụ na ọ bụrụ ya, onye ọbụla jebere ihe nchuche nchu ụzọ ọbụta ozu ijiji. Ọ bụrụ na ọ bụrụ ya, next life anyị ga-afụkwa ya. In next life we will see it. Hapụ na ihe a na-akọ ụmụazị ya amụchara na golden spoon, ị ga-asị ya jee gwọrọ taba nzu gọba ọjị. Ka ihe ama about ọjị ya agọ. Ọjị wụ for justice. Ọ bụrụ na if you never seen before, you cast the first stone. Onwe n'ime unu na-emebeghị njọ. Onwe n'ime unu na-amara njọ. Tell me, let me hear. Ị ga-akpara ọjị n'aka, ihe tọsị ihe ibu n'obi bụ ihe ọjọọ. Onwe ị naghị eme ihe ọma, ịkpara ọjị n'aka, makwa na onwe gị na-achọ igbu. Ị makwa na onwe gị na-achọ igbu, ị ma ihe bụ ọjị. Na, in fact. Jee weta ọjị, jee weta ọfọ iji eme gịnị, kedu ihe ma bụ ọfọ? Kedu ihe ma bụ ọfọ? Anyị pịrị arụsị na arụsị agaghị egbu onye aka ya dị ọcha. Mmadụ one n'ime unu ka aka unu dị ọcha? Tell me how many of you? Arụsị abụrụ maka ọgụ, not for war. Ọ bụrụ maka ọgụ. Ọ maka governance, or government. Arụsị for government. So ọ bụrụ na ịdị pure na obi gị dị ọcha, why did you need it? Ọ bụrụ na obi gị dị ọcha, why did you need it? You need your prison. Ebe enweghị onye oche enweghị onye ama, why do you need prison? So a na-agba ndị be anyị something. Ọ bụrụ na nna ha enweghị ihe ha. Every information of nna ha dị ebe a. We can use them to create a society. We can do it. Ndị ọdịnala nke a mma anya ya ga-eme nwunye, they can do it. So don't worry yourself. The process na-aga aga. Anyị anaghị eme anyị pụta anyị kwa ụnụ nkwado echiko. No. Always process. The process is ongoing. So ọ naghị akwụsị. It's still going. So ọ bụghị ịpụta ha nọ igbu aka ozugbo ite ọnụọ something mba. Ebe anyị anaghị eme American wonders.
anyị anaghị eme miracle ebe a. There is no miracle here. So ihe anyị na-eme o process of life ka we follow the life anyị na-efolo ya efolo. So onye ọbụla batakwara na ọdịnala nke a nọ nso na-ekwu maka ya, chekwe nwanne, ihe ọbụla ị na-eme keep it for yourself. As long as na all your private something, keep it for yourself. Nsogbu adịrọ. Enwee information ị chọrọ ịma, access will tell you. Ọbụkwa na ya ma ọ bụ na ya mara, nsogbu adịrọ. Mana ọgwụkwa maka ka e develop a n'Igbo, inwe idea, tell me. That is what I need. How do we develop? Because I'm not with the problem. Ọ bụrụ about that thing na-akọ. Oh, because ị na-eme that thing, feel you know ya, everybody must do it because ị na-eme ya. No, ngwa na-eme, tell me the result. Give me the result. Let me see. Now here in ordinary nka, here I never science, practical science. If you cannot prove it, man, no superstition, no speculation. Kai were ga na laboratory ayi nke ndị ordinary. Let us get the result out of it. If you cannot do that, man, keep it for yourself. It's a private issue then. If we cannot go to lab ndị ordinary and prove that in lab, I mara ka anyị ga-esi eme ya advance, we use way for the benefit of ala Igbo. Nwanne, keep it for yourself because ịmara ihe na-akọ. Ịghọtago? So ndị be anyị kwesịrị ịma ihe anyị bịara ebe ime. Ọ bụrụ ọgụ nne na-agbara nwa. Ọ bụrụ ọgụ nne na-agbara nwa. Ndị be Eliza nọ n'ala Igbo for 4 century. 4 complete. Chekizie nne mgbe ihe a ga-eri mmadụ. Before he recover this thing, ọ bụrụ ihe one day. Ọ bụ process, the brain agwọrịgie egwerie. Egwerigo the brain. Ọja nwa mere ị ga-efu mmadụ nọkọta nnọọsị gị na problem anyị bụ 20,000 years ago, we must go back. Ibe gị na-ekwu gana, ị na-ekwu na chi azụ. People talking about tomorrow, you talking about yesterday. So nna gị ka gị mara ihe na this thing na-ewute m n'obi na ndị be anyị anaghị afụ ụzọ. They are blind. They are blind. You are suffering because nke nwa you are living in a technological world. Don't you see? In afụ igburu isi. Ị na-asị na ị na-ata ahụhụ, you don't see it. All the whole ihe na jaro phone ebe a now, you cannot prove one single one. Just one single one ịma ejaro phone. One, only one, the commonest one ejaro phone gwa m. You don't know. So how are you think na arụsị na-eme gị? You don't have school, nwanne. Ị nwere educational system. Ị nwere ya. Ị gaa na China, e nwere private educational system na-akụzi ka esi arụ technology. Anaghị agụ ya na federal school. Anaghị agụ ya na public school. All private school is a hidden knowledge. They keep it for themselves because of the power and pride of the nation. That is it. Ndị be anyị ga-apụta ọ na-atụrụ nonsense na-ekogeri. Ndị kasị nka. Nwanne ọ bụrụ na ị mara ya, keep calm. Iche ife arụsị nsogbu adịrọ. Iche ife Chukwu, we don't care. Iche ife Jesus, we don't care. All we care is we have to tell you the truth of life, how life work, everything, how everything work. Pim pam pam play. If you like, you follow. If you like, you don't follow. Our mission is simple: to make our Igbo better for everybody. People who will do things will come once we give them proper knowledge. Ndị ka anyị mma ga-apụta. Ndị ka anyị mma ga-apụta. They will come. Ndị ka anyị mma ga-apụta. We don't base on speculation. You got to go. Yesterday is nothing but memory. For information nwere baka Igbo today, 90% of them will lie. Every information about Igbo today, 90% of them is a lie. Because ndị dere dị akwụkwọ bụ ndị the same people kọnkara gị dere dị akwụkwọ. Most of them. Even na mmadụ dere book self, where do they get the information to write the book? From here, go to their book, I read their book, I see when they're quoting this one, at the end of the day, from the same source, from the slave master. So, from the same master, can then get the information. So, if you want to know your past, look at your present. Simple as that. If you want to know your past, you don't need to go far. Look at your present. Go to villages and ask questions. Use your brain. Make an interpretation. You get the information of 1 million years. That's all. You gotta go. So all more, if you are with your inner self, if you want information, okay. You don't need to go to Google. No. Ask one question in your village, then you know the history of the village. Pump and play. You don't need to go far. Because because if you open a mara case here, that is only when you are looking for. Imara ka esi eme ya, ị gaghị achọ. Ndị ọcha si na cave pụta, they had no history. They come to Africa, then see, then copy, then implement.
That's all. If you don't have one, you create one. The Jewish people created Judaism. They created it open eye, openly. Then created it. Ndocha created religion, Christianity, openly. Tell you about Jesus and this nonsense. But ndị Igbo amaha na this thing will conquering mind. You can create and impose it on people and then believe it. That is life you live. Human beings, they are gullible people. They are looking for something to worship. Most of them, they are gullible. So anything you tell them, they believe. Anything, as long as it's not Jesus or Abi also, they will believe it. Life and direct. So we don't need to go and take their own. We create our own. I tell you, people will take it. They are gullible. They will take it. Igwe ha na ebe a ga-esi eje n'igwe na Chukwu Abịama is coming. This is the temple of Chukwu Abịama. All of them will go. Don't worry yourself. You don't go far. You don't need to go far. So ndị be anyị amaghị ihe a na-akọ. You got that? So Bahud, don't go far. Agana far. Just come. Don't look for the past. Don't igwe here. All you will get there is fake, lie. At the end of the day, become confused person. You will be confused. Ị ga-adị confused because ị ga na-afụ nonsense. Onye a ga-achị ndị asị ebe a ndị agụleri bụ diọkpara, ụmụeri diọkpara, agụeri adanne ya, Israel bịa, Egypt bịa, ndị ka ha na-akpọ ndị Anambra diọkpara, osiri ala Igbo ka osi Igbo bụ Igbo, nke nwa ndị Arochukwu, nonsense ị ga na-afụ. Nna nwanne all the whole information Igbo enwe anwa papụta ya dịsa na tebụl ochi ide na akwụkwọ ochie the whole world information ebe ndị Igbo si ka ihe na-achọrọ ebe isi nwanne what ka ihe na-achọrọ ebe isi you can never see it because nobody know the beginning. Then why are you looking for where it came from? Ịmaghị ebe Chukwu ọ dị ka mmadụ ịjụ mmadụ ebe ka Chukwu bi. It's the same question. Onye ọbụla na-ajụ ka ndị Igbo si wee bịa is the same thing like where did God came from? It's the same thing. So unu ajụjụ iberibe ka ọ bụ stop asking that nonsense question. What you are going to do now, how do you make your society live that is conducive for people to have it, and your unborn children, that should be your focus objective. How can this society become ebe mmadụ na-ebi ebi? Ọ bụ ya focus objective gị. You know, see gaga our ancestors will live this, live that. My brother, enwere ebe a na-akpọ Nigeria na mgbe aha ancestor gị bi ebe ahụ a na-akpọ Nigeria mba. So that means they have different environment and different laws. So now you nwere the same law. So you kwesịrị inwe another law ga-adị competitive with nke ndị aha na-achị gị now. Ị ga-enwe a law nwere ike standing the test of time under that omenala. But ọ bụrụ ya bụ ihe ị na-eche. Ị naghị eche ihe ị na-eche ahụ ka ije ịkpọta nzu, ịkpọta ọjị, ịkpọta arụsị, ịkpọta chi gị, kpọta agwụ, kpọta nke ọ ya bụ ihe ị na-eche. Look at your plan 24th century. Look at your plan. Look at your plan in 24th century. That's ihe nna nna anyị ha mere we must do. Nna nna gị ọwụwụ nna nna m. Get nna nna gị ọ go there and stay. A na-ekwu ọkụ gbara fada ọ na-ajụ ma ọgbụkwara afọ ọnụ ya. If ha meriri anyị, don't you see na ndị they warn us. Ha meriri, we lost the war. So question should be, why do we lost the war? That is the question. You know, ndị ọcha bịara mee nka we leave them because we are good. We leave them enter because they after everything, then go, then take this, then take that. At the end of the day, what is the conclusion? They came, then take, then saw, then kill. That's all. Okay, now change your plan so that never again. What is your plan to say never again? No plan for never again. You want to do the same thing they did and lost. Then did the same thing and lost. And you want to go and do the same thing and you will lose again. You will lose again. Simple truth. Na-agwa ndị buy something ọ dịka enwere ihe ọzọ. Ndị jiri egbere ihe m dere ebe a na my Facebook about religion, about tithe. Go and read. Achọghịzi m na-akọ about religion ebe a because for me is irrelevant because religion o nwere ihe ọ na-egbu n'isi mmadụ. Enwe ihe a na-akpọ mechanical processing unit of the brain. Religion destroy ya. 90% of ndị Igbo today ma na-eje ụka ma na-eje ụka. That thing or recover be.
and unless you recover that thing, enweghị ebe ị na-eje. Quote me right. Ebe ọ bụla ị fụrụ ma withstand you, ma gị ma PhD gị ma prọfesọ gị, if you did not restore that processing unit of your brain destroyed by religion from childhood, you are not going anywhere. Ma gị ma information gị, as long as you are looking for something to worship, you are not normal. Ma Chukwu o, ma Jesus o, ma arụsị o, ma Yahweh, as long as you inside your mind, ọ bụghị for control mechanism. If you use it for control mechanism, so what? But as long as you are using yourself, that is the truth to yourself, that na ị na-achọ Chukwu abịa ma to worship, ị na-achọ Chukwu to worship, ị na-achọ Chineke to worship, ị na-achọ Jesus to worship, ị na-achọ Yahweh to worship, my friend, arụsị to worship, my friend, they are all superstitious belief. It's not true. It's a control mechanism. As long as you are within that concept, nwanne nsogbu adịrọ, you will join us. Mana o nwere ike iteke gị 2, 3, 5 generation based on friends you make, because they say people you are associated with decide your destiny. All dependere na ebe ị nọ, who you meet with, who you mess with, get decide destiny. Na o nwere ike iteke gị 5 generation, 4 generation, 3, 1 day, 2 days, 3 days, or 1 night, or 1 hour. But all depends who you mingle with. Then you can restore this processing unit. Only then you can build an aeroplane. Only then you can build cars. Only then you can build anything. Each don't know why you can do any information you can use where something. Pump and play. I'm here very good ordinary because I'm an never worship anything. We have the information. We have the evidence that Nana never worship anything. About the gods they are looking for. I know about element. I know the element of the atom that form the body. I know the particles that sun send. I know how to distill. I know how to classify. I know how to do practical science. So I know who you are. I know who I am. And I know what is wrong with you. That's why I'm telling you this thing. Because I know what I'm saying. But on the by because Omara Yana, that is the pathetic part of it. That is the pathetic part of it. That is why I go na town for bra about to arụsị asịghị or kwensu asịghị or fa asịghị. Ọ bụrụ ya. Gịnị ka ị na-eme na Malaysia? What is your profession? Gịnị ka ị na-eme na Spain? What is your profession? What is your profession in Germany? What is your profession in England? That is the question. What about arụsị asịghị agwụ asịghị? What did you know how to do to sustain yourself in this material world we live? Because each of material things. But what did you generate? What did you produce? By yourself, by beat God. If you get so, but you don't have, you never blame God, they blame Arose, they blame Munke, blame Munke. Go to my wall, Facebook, and read about tithe. And when you hear what I have, you ask, we tell you. Here I be able to free you from that shackle, so that the plane I na-ekwu onu wagaria, ụgbọ mmiri anyị na-ekwu onu wagaria, moto anụ anyị na-ekwu onu wagaria, ọ bụrụ anyị wagaria. We can only give you the information to do those things. Ihe anyị na-ekwu maka ọdịnala ga-arụ arụ onu waga ga-akụziri onu wagaria, ọ bụrụ anyị nwa. Ịghọtago? Ọ bụrụ anyị wagarụ ya, ọ bụ onu wagarụ ya. Mana a ga-akụziri onu how to do them. But ọ bụrụ na draw free, you can never do it. Even with the information self, you ga emenwe ya. Because the mechanical process of the brain is dead. Unless you resurrect it again. If you resurrect it, you can become somebody. Life is easy as ABCD. You can say, the problem is, do you know how? Do you know how? No, life is easy, although hard. Ordinary game an Igbo, or the man. Ọ ga-eme ana Igbo ọ dị mma ọ bụrụ okwu ka ọ bụ okwu abụrụ nni ya bụ target enwere enwe and unu ga-afụ ya, as we said, this is the age of knowing, this is the new age. Unu ga-afụ ndị Igbo unu na-afụbeghị before in your life. Ị ga-eme experience ị na-emebe na ana Igbo before for your life. You never had this kind of Igbo people in your life. You never hear them. Ị ga-afụ ya, ọ ga-eme n'anya gị. Ọ bụrụ about ikwu okwu ya na-agwa ndị be anyị ebe a bụ eziokwu ga-abara ha uru. Hapụrụ that mindset of dead
that mindset good na use. That's why na aga n'ihu. Every time ị na-anaghị eme ihe dị mma, feel no invisible force, natural force, nonsense. You are the part of the natural force. You are part of, you are mmụọ ka ịwụ. Nwanne ọ bụrụ about to unite, ndị ọcha afro onwe ha n'anya. Where I live, onwe ha onye ọcha nọ ebe ahụ ma ibe ya. Ndị ọcha don't know their neighbor, not about unity. Nothing to do with unity. If you go away, hang, that's all you have here about this mechanical process of the brain. Once you talk about we are not united, you are still within the cycle of that processing mechanism. Once you talk about Hausa, Fulani or Yoruba Onka, you are within the cycle of that mechanism. That is the problem. All the secrets can leak around here. All those things were the problem. The problem is within yourself. Within yourself to kill that energy. Or to suppress that emotion, then you become God self. And the God is ego. Only then nobody can defeat you. Because if I way you now build raw plane, if I have satisfied my conscience. But you were able now, you must die. Man, that means you got to hear now. If I even am we were wrong helicopter. Where you are on phone. If you see. So that is the difference between God self and useless self. Onye way or commit suicide. Man iwe raw moto. If you want different thing the day. So about somebody jigona somebody. Every country no one nwere nsogbu ha na-enwe onye ọbụla. Japan enwere military. Why? Because they are not under occupation. Even German still under occupation. Kwema. German still under occupation till today. Germany. You got to go. That's it. So here I get men on now. Can I change this mindset? Oh yeah, we go the first pro. Yeah, I'm gonna the program. Very soon now. I got butter. Oh, now you enough money. We can put FM in our land. Now, when they buy Ezioku, then we can give them information and evidence of the Bible being fake. I can have the evidence, but oh, now you break or the brain. And when he na go, when you see, they will never listen to you. Unless we break the shackle, then he can listen. Oh, no, for reason he na go first. Unless he get too deep into what the information he gave. Only break or the shackle for him to listen first. You got to them. That's why I did I KG break got the shackle. I break hard the shackle. Then they can listen and find more info. What they call okay, not to Puria or Oka. Not to Puria Oka. Or not over Gobia Ijide. You got to go. So I got to run the by Yoka Hana Benabe. Habaluzian Saya Badoha. I guess. Oh, need Jimmy Hota, he gave 90% of Undibo in a joke. 90% of Undibo Undoka. How do you do this? And I kutie no gwana ha batia na mbana ha kotia ni ndị ụka dị iberibe ndị and then so what Sunday na-ejekwe n'ụka ya jaya mma ogwe siri nye ya ekene jaya mma onye ọ bụ na mmụọ nsọ na-edu jaya mma soro m Jehova jaya ọgwa onye na Facebook gịnị na-akọ nonsense o si ebe ahapụ o jewara ụka ichi izu ochi na ala Igbo gaa on Sunday morning onye ọbụla nọ n'oke gaa na ya adịbụkọrọ everything nara onwe gị so ụnụ ejezina n'abalị jee n'ụlọ ụtụtụ mgbe ha jere ụka onwe ha nọ na ya everywhere empty so that is it o nwere nsogbu adịrọ anyị ga na-ekwu information ụka anyị bụ ya ebu otu aka anyị pa information ụka completely about fake of ụka from A to Z but first of all reject got that mind so that the mechanical process of the brain will begin to regenerate. It's for your own good. Hapụ go about mgbe ị nwụrụ nwanne enwewago enwewabe hapụ mgbe ị nwụrụ a na-asị mgbe ị nwụrụ ị na-eje ebe nwa ị na-eje ebe nwa forget that nonsense enwere ebe ị na-eje ime nonsense bịakwa ebe again so ọ ka mma na ị mere ezigbo ihe na you become immortal than you become nonsense ị na-eje n'igwe jeme gịnị jebe na anyị na-eri ata akara ọkụkọ bịa ịta ọkụkọ moto bịa moto bịa iwu no lazy man mindset we ha laziness everything ọbụla about anyanwụ ọnwa star mmadụ ukwu isi anụmanụ ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ na anaghị anụ ya because ịmara ihe ọ na ịma ihe a na-akọ ị kwesịrị ịma na Chukwu you see bụ ọdụzi ukwu isi na anụmanụ and ọnwa and anyanwụ and those things that is the God you see
You are the eye of the God. You are the eye of the Horus. You are the brain of the God. That's why they use religion to destroy it, so that you don't understand that you are the God. Ibu Chukwu. Go up, Chukwu. Go up. You are the person. Stop looking. Look within you. Look inside yourself, and you will see your life will change. I tell you, ndụ gị ga-agbanwe. Ị ga-enwe mgbanwe na ndụ gị if you look into yourself. Stop chasing shadow. Ma Chukwu abịa ma onye ọbụla. If you call Chukwu abịa, look within yourself. Call yourself the Chukwu abịa. You call yourself the Chukwu. Call yourself the Jesus. Call yourself the Messiah. Call yourself the Yahweh. You will see the marvelous. You will see the magnificence in your life. You will see that processing mechanism begin to change, revolve, because no in concealment will come out to live, begin to participate in physical reality. That is pump and play. We do their own.